ezinụlọ, nke ndị Igbo na-akpọ family. Gịnị bụ ezinụlọ? Ezinụlọ bụ ndị nọ n'otu ngwuru, ndị ọbara jikọtara gịnị ọnụ. Ndị Igbo na-akwanyere ezinụlọ ugwu nke ukwuu, maka na onye ọbụla nwere ụdịdị ezinụlọ o si ya wee pụta. Ka anyị lebezie anya ka anyị mara ụdị ezinụlọ dị iche iche e nwere, ka gị mabụ nwoke na nwaanyị na-ege m ntị mara nke isi ha wee pụta. Nke mbụ, enwere nke a na-akpọ ezinụlọ otu mkpuke. Ezinụlọ otu mkpuke ka a na-akpọ nuclear family n'asụsụ bekee. Ezinụlọ otu mkpuke bụ ebe nwoke na-anụ naanị otu nwaanyị, ndị mebere ya bụ di, nwunye na ụmụaka ha. Nke abụọ bụ nke a na-akpọ ezinụlọ ụbara mkpuke. Ezinụlọ ụbara mkpuke bụ nke a na-akpọ polygamous family n'asụsụ bekee. Ezinụlọ ụbara mkpuke ndị mebere ya bụ di, ndị nwunye na ụmụaka ha, maka na nwoke na-anọ karịa otu nwaanyị na ezinụlọ ụbara mkpuke. Ezinụlọ nke atọ enwe bụ nke a na-akpọ ezinụlọ mbisa. Ezinụlọ mbisa ka a na-akpọ extended family n'asụsụ bekee. Ebe ndị mebere ezinụlọ mbisa bụ di, nwunye, ụmụaka, nne ochie, nna ochie, ikwu na ibe, ndị ọgọ, nwanne nwoke, nwanne nke nwaanyị, wee dere gabazịa. Ka anyị nebezie anya oke na ọrụ dịịrị onye ọbụla nọ n'ezinụlọ. Nke mbụ, nna. Ọ bụ oke na ọrụ dịịrị na ichekwa ezinụlọ, maka nna bụ ite ji ezinụlọ. Ụlọ ka nka ya ka ọ dịrị imezine, ya na-echekwa, eweta ego nri na ego ihe ọbụla a na-eme n'ezinụlọ. Abịa n'ebe nne nọ, nne ka ọ dịrị inekwa ụmụazị anya, sie nri, fụ na ihe na-aga nke ọma, na ụlọ dị ọcha, na ụmụazị na-eme ihe kwesịrị na ha ga-eme. Abịaza n'akụkụ ebe ụmụaka nọ, ọ bụ na oke na ọrụ dịrị ụmụaka ịfụ na ha na-azacha ụlọ, na-azụ ilo ma mbara, na-eje ịkpata nkụ, na-echu gịnị mmiri, wee dịrị gabazịa. Eji m aka na tata gị bụ nwoke bụ nwaanyị na ndị ọma gere m ntị n'ụbọchị nke tata amatọbụ ihe bụ ezinụlọ, mata ụdịdị ezinụlọ dị iche iche enwere. Ka emesịanụ, daalụ maka unu ga-eme ntị.